Eziokwu oge anyị ji eji asụsụ Igbo anyị isi elu na abụ m Chizzy anyị abatago n'oge nzukọ ndị Igbo ebe a ka anyị na-eko ihe na-eme n'obodo wee were asụsụ Igbo wee na-agwa ụwa anyị nke bụ eziokwu na-enye ndụmọdụ unu amara na izu ka mma na nneji ya mere anyị ji anọrọ ebe a wee na-akwalite asụsụ na ọdịmma ndị Igbo na-ekwupụta ihe na-eme n'obodo. Abụ m Chizzy anyị ọkwụ n'ọrụ mgbasa ozi kara aka gụnyere chinchin n'akara 100.9 ya bụ Solid FM ka ị na-ege. Anyị nọ n'ụlọ nke iri dị na Savage Crescent na GRA n'obodo Enugu. Tokwa ebe a ka anyị nọ nwanne. Ka mgbapị ọsọ n'isiokwu anyị maka oge. Ihe anyị ga na-ekwu maka ya enwe ike ịnụgo ya ọgwụkwana ike nụbe ya na ụlọ ọrụ ndị na-afụ maka ntuli aka na ihe ọkwa ọchịchị n'ala anyị nke a kpọrọ Inec ekwuola wee họpụta wee mee usoro a ga-eji wee gbochie igo ntuli aka ma ọ bụ igo ndị ga-atụnyere mmadụ aka. Ya bụ igo ntuli aka ha mere ka ọ pụta ihe wee sio na ofu atụmatụ ha wepụtara iji gbochi ya bụ na ndị ga-abịa tuli aka ha ga-abanye n'ụlọ ebe ha ga-atụnye aka na ha ga-eji ekwentị ha wee banye ebe a. Egbochiela ya na ha ga-eji ekwentị wee banye n'ime mkpuke ụlọ ebe ha na-eme gịnị ebe ha ga na abịanye aka, mana ha sịrị na ị nwere ike ma ọ bụ onye ga-atụnye aka nwere ike iji ekwentị ya wee bịa, mana ọ chọọ ịbanye n'ebe ọ ga-abịanye aka na o wetara akwụkwọ ọ ga-eji bịanye aka na ọ gaghị eji ekwentị ya wee banye ebe a. Nke a bụ ihe a kwuru ka onye ọbụla mara wee kwukwasị na a ga-ebido nke a na nwanne echi n'obodo Ọshụn ebe a na-akwadobe ime ntuli aka nke a ga-eji họ onye ga-achị obodo Ọshụn. Na-amara na ihe niile ndị Inec na-eme bụ ka ihe niile ga-asịrịrị welele. Anyị ga-ama ihe bụ atụmatụ nke gị ma ọ bụ ihe ị ga-ekwu gbasara ya n'oge nke ahụ. Anyị ga-agbapụ ekwentị wee jụọ gị ihe ebumnobi. Ụlọ iwu dị elu ekwuola na asambodo agụmakwụkwọ ogo nke abụọ ya bụ agbata nke abụọ nke onye na-anọchite anya ndị otu ndọrọ ndọrọ PDP na ọ bụ ezigbo ya. Ha kwuru nke a na ụlọ ikpe dị elu na Abuja ka ụlọ ikpe nọrọ ebe a wee kwuo na asambodo onye na-anọchite anya ndị ma ọ bụ onye ga-anọchite anya ndị PDP ndị otu ndọrọ ndọrọ PDP ya bụ onye ga-ebu ma ọ bụ zọọ ọkwa dịka onye ga-achị obodo ahụ obodo Ọshụn na asambodo nke ogo agụmakwụkwọ nke abụọ na ọ bụ ezigbo ya. Ichefu na akpọburu ya ụlọ ikpe wee na-ekwu na-ewe ka asambodo ji bụtụ adịgboroja. Mana ugbu a Ademola Adeleke bụ onye na-apụta dịka onye ga-azọ ọkwa nke ndị PDP
ugbu a ụlọ ikpe ekwuola na asambodo o wepụtara bụ nke ogo akwụkwọ nke abụọ na ọ bụ eziokwu nke mere na Abuja. Ọ dị mma, n'obodo Enugu ka ndị nche obodo, ndị ogbo ọgụ nọgoro wee kwuo n'aka akpara na onye ụkọchukwu maka na a na-alụ aka icheta na mkpụrụ ụbọchị izuụka ole na ole nọ mbego ọnwa ka a na-anụ na ha nọrọ ọnụ akụkọ si akpụ ugo nke dị na Nkanu West wee na-ekwu na igwe obodo ya bụ igwe obodo Igwe Steven Nwatụ na egburu ya wee gbuchaa ya. Kemgbe ahụ ndị uwe ojii na-esikwa n'imi n'ala wee na-achọ ịmata ebe mmiri si bịa n'opi ụgbọgọrọ. Ụfọdụ ndị ntorobịa agbapụchago n'obodo maka na ọ na-abụzi ihe mere abịazie chọbazie ndị mere ihe ahụ. Mana ugbu a ekwuola na ejidego ofu onye ụkọchukwu ga na-enyere ha aka wee na-akọwa ka mmiri si bịa n'opi ụgbọgọrọ, ihe mere igwe ji na mmụọ n'oge na-elu ya elu. Gịnị kpatara nke a? Ọ bụ ihe a bụ ihe megasịrị, mana isiokwu anyị bụ kedu ihe ị ga-ekwu gbasara atụmatụ a na usoro a ndị na-afụ maka ihe ọkwa ọchịchị n'ala anyị n'otu ndọrọ ndọrọ ọchịchị obodo na-ekwu wee sị na ekwentị agaghị eso wee baa n'ụlọ ebe maọbụ ebe ewepụtara ebe a ga-abịa ya aka. Ha sịkwa na ị gaghị eji ekwentị gị wee bịa, kama na ihe a na-ekwu ugbo na ekwentị gị ịchọọ ịga wee bịa ya aka n'ebe ewepụtara n'ime ebe ị ga-anọ bịa ya aka, ị gaghị eji ekwentị wee banye ebe a, maka na a na-aghọta na ụfọdụ na-abụ ha bịa ya ebe a ejiri ekwentị maọbụ ihe ọbụla eji ese onyonyo see wee gosi onye ha bịanyere maọbụ otu ndọrọ ndọrọ ha bịanyere, emechaza ha ewere ya je gosi onye ga-akwụ ha ụgwọ ya. Ihe a na-achọ ime ebe igbochi mpụ na ụmụ ihe gbasara mmadụ ile ntụnye aka nke ya maọbụ ibe ya aka mmadụ chọọ ka akwụọ gị ụgwọ tupu ịbịa ya aka. Na a na-ekwu na ọ na-aka mma mmadụ pịa aka wee họpụta onye ama na ọbịa ga-achị obodo ọfụma. Ndị otu ndị na-afụ maka ihe ọkwa ọchịchị ekwuola na nke a ga-eso ya aka n'igbochi ndị mmadụ ime mpụ maọbụ ile ntuli aka ha. Ọ ihe a ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ụmụ ihe dịgasị anya, ụmụ kekwu anyị na-anụ na ndị otu ndị na-achọ inwere onwe ha akpọrọ IPOB na-ekwu na agaghị achọkwa ka ọha na eze na-ekwuchitalụ ha. Ọ dị mma, abụ m Chizzy Ani. Ụmụ ihe ndị a na ihe ndị ọzọ bụ ihe a ga na-alụtụgasị aka wee na-ekwu. Cheta na ihe anyị na-eme n'ọnụkọ abụọ ịchọ ikwu okwu, afa gị ga-abụrịrị afọ Igbo. Afa gị bụrụ afọ Igbo, ịgwa anyị okwu na Igbo yele ihe, asụsụ Igbo yele ihe ka o wee kwe omume. Abụ m Chizzy Ani, ana m abịa. Onye chọrọ isi Igbo sụrụ Igbo, onye chọrọ iso Igbo sụwaga, asụrụ Igbo sụrụ Igbo, ọ bụrụ gịrị Igbo.
chọrọ egwu ọkụ iko na-akọ nwanne ya ọ bụ osime onye ga-ekwusi n'ofe ndị asịrị adịrọ mma na onye kpọọ nkata ya nkeleka ejiri ewe kpọpụ apịpịa asụ Igbo anyị mara mma olu anyị na-asụ anyị ụsọ olu Igbo na-asụ ụsọ nke ukwuu Igbo na-asọkwa gị ụsọ ngwale akara ekwentị ga-eji weta ezi ọnụ n'okwu cheta ihe anyị na-ekwu maka ya kedu ihe ịrụrụ gbasara atụmatụ a ndị na-afụ maka ịhọ ọkwa ọchịchị n'ala anyị họpụtara ugbu a sị na agaghị eji ekwentị wee na-abanye n'ime mkpuke ma ọ bụ ebe ewepụtara ebe a ga na-abịa aka gee ntị ka sịkwa na ị gaghị eji ekwentị gị wee bata ma ọ bụ bịa n'ebe a na-eme ya mana ozugbo enyere gị akwụkwọ ebe ewetara ma ọ bụ edepụtara usoro ndị na-azọ ọkwa ma ọ bụ otu ndọrọ ndọrọ na-azọ ọkwa enye gị ya ị na-abanye n'ebe ị ga-abịa ya aka ebe ọ bụ na gị na chi gị na echiche gị ga-abịa ya aka mara onye ga-abịanyere ị gaghị eji ekwentị gị ma ọ bụ ihe ọbụla eji ese onyonyo ọbanye ebe a kedu ihe ị chere gbasara ya ka anyị wee kwukwa wee sio na ndị ụlọ iwu dị elu asịna na asambodo agụmakwụkwọ nke ọnụ ogo nke abụọ bụ nke onye na-azọ ịchị obodo Ọshụn bụ Ademola Adeleke na asambodo ya na ọ bụ nke ezigbo ya ọ bụ ihe a na ihe ndị ọzọ dịka onye ụkọchukwu eji ugbu a na-enyere ndị ogbe ọgụ aka na-ejefu na achọpụtara ndị gburu igwe Stephen Nwatụ bụ nke ogbo ezine na-akpọ ugo nke dị n'ime Nkanu West ọ na-enye aka maka na ndị obodo dere akwụkwọ mkpesa dejere ndị uwe ojii wee na-akọrọ ha na kemgbe a na biko ha nyere aka sie imi n'ala na ndị ntorobịa ha gbafuchiela ụfọdụ n'ime ya na maka na ọ na-aba abịazie onye ọbụla ewere aka mana ndị ogbe ọgụ emenụ alụ n'ọrụ ha n'iji fụ na amatarịrị onye mere edejibe enwe agaghị ama na ihe ga-eme mmadụ ewepụ ndụ ibe ya ejighị ha wee mara anyị ọ dị mma nkịtị 9 nkịtị 2 3 1 1 0 0 na 9 ya abụọ 0 9 0 9 7 7 1 1 0 na 9 bụkwa akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu gwa m ebumnobi gị isiokwu anyị kpọmkwem ebe anyị chọrọ ịgbado ụkwụ na nkịta abụ atụmatụ a ndị na-afụ maka ịhọ ọkwa ọchịchị n'ala anyị wepụtara na ekwentị agaghị eso ndị mmadụ wee banye n'ebe a ga-abịa aka ha wepụtara nke a n'iji gbochi ndị mmadụ igoro ịbịa ya aka ndị mmadụ ka onye ọbụla jiri echiche ya mee họpụta onye dị mma achọghị ka a na-ego maọbụ na-ele ntuli aka onye na-akpọ odogwu biko isi ebe gwana ya afa gị nwanne m ichie onye nuka ekwu ichie nde ka ị mere ebe ka ị nọ ugbu a wee na-emekwa ọfụma ọ ga-adịrị gị ma nwanne m ichie
iche ebe ahụ ịkọma ahụ ebe ahụ na ọ dị ka ekwentị ewu ka ọ sa ada ya danụchi ihe na-ekwu iwe ike ịkpọghachita anyị biko ngwa kpọghachita anyị ewe n'iwe o daalụ ọ dị mma ka anyị weziri onye nke onye na-akpọ ọ dị mma cheta na ihe anyị nọ na ya bụ n'usoro ndị n'afọ maka ịhọrọkwa ọchịchị n'ala anyị wepụtara wee sio na igbochi mmadụ ile ntuli aka ya ma ọ bụ mmadụ ịzụ ya na ha ga-eme ka na-amachiela iji ekwentị wee banye na ụlọ ebe a ga-abịanye aka mana ozigbo enyere gị akwụkwọ ikike ma ọ bụ usoro ebe edepụtachara ndị otu ndọrọ ndọrọ ga-azọ ọkwa iwere ya na-aba ebe ị ga-abịa aka gị na chi gị ga-anọ wee chee mara onye ị ga-abịara aka ekwentị gị ma ọ bụ ihe ọbụla eji ese onyonyo agaghị eso gị banye ebe a asịkwa na ị gaghị eji ekwentị gị wee bịa na egbegbe ebe a na eme ndọrọ ndọrọ ma ọ bụ ebe a ga-abịa ya aka mana ozugbo nyere gị akwụkwọ nke gị ị gaghị abịa ebe a ụfọdụ ekwuola na ewe ka ọ dị mmadụ ịnara mmadụ ekwentị ya ka ị ka a ga-esi gbochi ya ka ị ka a ga-esi mee usoro ihe a niile asị na a ga-ewe ebe a ga na-edebe ekwentị imesịa nke gị pụtakwa iwere ekwentị gị ewere onye ga na-elekọta ekwentị a onye na-akpọ gbadata ya ekele m gị biko gịnị bụ afọ gị ebe ka isi akpọ Udoka Chukwu ọ ga-adịrị gị ma ebe ka Udo kacha akpọ anyị udo dịrị gị Chineke okwu m na-ekwu ọ masịrị m ọ dị mma okwu a bụ okwu kwesịrị onye ọbụla mara ihe kwesịrị ileke ya anya ọfụma bikọs abịa ebe a na-eme ntuli aka onye ji na-amaki n'oyibo wee na-asọ mgbali gboghalị onye ji na-amaki Udoka ị mere nke mbụ mgbachi gị nkịtị mee ntị ka m anụghị ya emaghị m ihe bụ daadị n'asụsụ Igbo onye chọrọ ịsụ Igbo sụwaga ị chọkwara ịsụ ọrụ anyị bikos maka na ọ bụrụ ngili Igbo ka anyị na-achọghị n'ọnụ ka ịchọ itinye ọnụ afọ gị ga-abụrụ afọ Igbo ị ga-asụ Igbo yele eye anyị na-atụ alụ ka ala anyị ga-esi wee dị mma ya mere anyị ji kpọọ ọnụ ka nzukọ ndị Igbo ka anyị were ya onye na-akpọ Odogwu ọ ga-adịrịrị gị mma nwanne o biko gị ma afa gị nwanne Chukwuemeka ọ ga-adịrịrị gị mma o ihe ndị na-ahụ maka ntuli aka kwuru ọ dịkwa mma n'otu aka mana aka nke ọzọ dịcharakwanụ mma ngwa ihe ndụmọdụ gị ndụmọdụ m na-enye bụ ndị nne na-eje maka ya bụ ntuli aka ga-eme izu ụka na-abịa ndị ọbụla kpachapụ anya ọfụma ka emee ya ọ ga-abụ udo ga-adị n'ugwu dị na ndịda nke a na-eme n'obodo Ọshụ kwa nwanne echi m maara na ọ bụ nwanne echi na ọ dị mma na onye kpọọ nkata ya nkeleka Chukwuemeka ejiri ewe kpofu apịpịa emechaa chọọ ịsụrụ anyị bekee ọzọkwa anyị anaghị asụ bekee anyị anaghị agwa asụsụ Igbo ọgwụ ebe a ọ dị mma maka ndị ka gbanyere ekwurekwu ihe anyị na-ekwu maka isiokwu anyị na-agbanyeghị ụmụ ihe ndị ọzọ niile anyị wepụtara ebe anyị gbadoro okwu wee na-ekwu nke ụbọchị taa bụ atụmatụ a na usoro a ndị na-afụ maka ịtụli aka na ihe ọkwa ọchịchị n'ala anyị wepụtara wee sio na amachikwa mmadụ iji ekwentị wee bịa n'ebe ha na-atụli aka kama na onye chọzie ịba enye ma ha ga akwụkwọ ebe ị ga-ahọta onye ị ga-eje bịanyere ba ebezie n'ụlọ ahụ maọbụ ebe ahụ ewepụtara gị sọsọ gị ga-anọ wee be ya aka
ihe eji eso onyonyo ihe dịka ekwentị agaghị anọ ebe a maka na ha na-ekwu na ụfọdụ na-abụ ha bịa isi aka ha esie wee jegosi onye ga-azụrụ mbịa ya aka ha na ụdị ihe dị otu a na ọ bụ mpụ awụwụ na okwesịghị ekwesị. Ọ ka mma mmadụ tie aka n'obi o nezie ya n'ezie wee họpụta onye ọ dị ya mma na ọ ya ga-edozi ala onye ọbụla enwe anwụrị. Ọkwa ọ dị mma ka ha na-ekwu maka ya. Kedu ihe ị na-ekwu gbasara ya? Kedu echiche nke gị? Onye na-akpọ? Eyi nne ya. Onye? Eyi nne ya. Ebee ka ị si akpọ? Ọ dị mma. Akwa asụsụ Igbo a anyị ga-asụrịrị ya. Eyi na ya anyị ma na isi obodo Ebonyi mana nke ọzọ ịsụziri ka m na-aghọtara. Ọ dị mma nwa aka n'ịtọkwa na-agwa ha ezina anyị nsogbu ebe a. Ọ bụrụ na ị naghị asụ Igbo biko ichebiri wee chere ndị bekee hapụtazie gị na ha na-asụ bekee maka na anyị zuru ka eme ebe a anyị were oge ndị na-asụ bekee were oge ndị na-asụ Igbo. Ugbu a bụ nzukọ ndị Igbo. Ebe a ka anyị na-awa aka anyị na-ama aka onye mma asụ Igbo ọfụma maka na asụ Igbo ga-adịrịrị. Onye na-akpọ? Ọ ga-adịrịrị gị ma ezigbo mmadụ. Ọkịja nwoke ọma ndị ka ime ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ. Ka ịkwa a na-alụkwa? A na-emekwa. Ọ dị mma ama m na afịa n'azụ. Ngwa tinye ọnụ n'okwu nwanne o. Ihe m chọrọ ikwu n'ikpe a maka ikpe ndị otu anyị kwuru na ọhaneze ndị Igbo ama na-ekwuchitere anyị ọnụ anyị. Inekwa anya ọfụma eme anụ ife ahụ eziokwu n'ihi na ife ndị ọhaneze ndị Igbo na-ekwu n'ime obodo a enwe ka o si egisi na ha fụrụ ndị Igbo n'anya. Ndị nne ha ada ekwu ife banyere ọdịmma nke fa ka ha na-achọ ọdịmma nke ndị Igbo niile. Ya mere ndị na-asị na IPOB na-achọ ọdịmma ndị Igbo niile. Ọ ga-adịrị ndị IPOB niile na mma dịkwara gị nwa na mma. Daalụ. Asụrụ Igbo asụrụ Igbo ọ bụrụ ngiri Igbo